Ụtụtụ ọma nụ ndị ọma na-ege m ntị. N'ụtụtụ taa bụ Fraịde, abalị 16 n'ọnwa Juun, bụrụkwa n'afọ 2023. Geenụ ntị ka unu nụrụ okwu ndị ghọrọ anyị akụkọ n'ụbọchị taa. Aha m bụ Amaka Toshi. Onye isi ala anyị Bola Ahmed Tinubu echeela maka iwedakwa ụbọchị emere n'ọdịnihu maka iridebe ego ochie anyị gasị. Ụlọ ikpe mkpesa nke United Kingdom ewepụtara ụbọchị maka ịnụ ikpe Nnamdi Kanu ka onye ọkaiwu kọtọrọ gọọmenti nke British. Happie boys ka bụ ụmụ m, mana ha ga-abata Naịjirịa n'oge na-adịghị anya ịkwụsị ego akwụkwọ ha na mba ofesi. OPM. Gbagezienụ ntị ka unu nụrụ akụkọ ndị anyị jiri bịa n'uju ha. Onye isi ala anyị Bola Ahmed Tinubu ka ozi ruru anyị aka sị na o cheela maka iwedakwa ụbọchị anyị eridebe ego ochie anyị gasị. Anyị mana n'ahụ gara aga isi ụlọ akụ obodo anyị mepụtara anyị ego ọfụ ma wepụtakwa ụbọchị emere ka eridewe ndị ochie, nke mechakwara wedakwuo maka akwa ndị obodo anyị bere maka ife mgbu o butere ha. N'egbughị oge, ọtụtụ ndị isi ala steeti dị iche iche n'obodo anyị a dere akwụkwọ maka ya, wee mee ka isi ụlọ ikpe obodo anyị wee wedaa ụbọchị iridewe ya ka ọ bụrụ Disemba afọ a bụ 23. Mana n'akwụkwọ ndị ntụrịkọta uche omeiwu onye isi ala anyị wụ Bola Ahmed Tinubu wepụtara, nke onye isi bụ Sinetọ Tokunbo Abiru, mere ka anyị mara na a na-ene anya ịnadewe ego ochie niile n'ọnwa Disemba nke afọ ọzọ bụ 24. Ụlọ ikpe mkpesa nke United Kingdom ewepụtago abalị 22 nke ọnwa Juun a anyị nọ na maka ịnụ mkpesa ezinụlọ onye ndu ndị IPOB bụ Nnamdi Kanu banyere ife gọọmenti anyị wụ Naịjirịa karụ jide ya. Onye ọkaiwu ezinụlọ Kanu na United Kingdom afọ ewu Shirin Maka kwuru na onweghị iwu kwụ ọtọ emerụ maka ichekwaba mmewu onye British ọbụla na mba ofesi. Na akwụkwọ Maka dere ma wepụta merụ ka anyị mara na ezigbo onye ọkaiwu Kanu wụ Aloy Ejimakor kwuru na ikpe Kanu ga-ewepụta ezigbote usoro na gọọmenti British o nwere ike ịhapụ ikwu na o nwere ka onye wụ onye British si nọdụ n'okpuru iwu mba ofesi, na agbanyeghị gburugburu ife niile wepụtara o ji wee daa iwu ha. Onye isi ụlọ ụka dị na Port Harcourt ama ama Omega Power Ministry OPM afọ bụ Apostle Chinyere Gift Chibụzọ ekwuona n'ihu akwụkwọ ihe mgbagwoju anya dịrị ya na ụmụazị nwoke a na-akpọ Happie boys. Apostle Chibụzọ kwuru na ụmụazị ahụ ka ụmụ ya, mana ọ ga-akpọnata ha n'obodo a bụ Naịjirịa echi ka ha hapụ ịgụzi akwụkwọ na mba ofesi bịa gụbazie n'obodo anyị. Mana ọ bụ na ụlọ akwụkwọ dị na Ghana maọbụ nke dị na Benin maọbụ nke dị na Naịjirịa maọbụ nke dị na Mauritius, ebe ọbụla sọrọ ha ka ha ya agụ kama ha ya kwụsị ịgụ na nke mba ofesi. Onye ozi Chukwu a kwukwazịrị n'eziokwu na ọgbaghara na ụmụazị a ebubo ọjọọ niile ha boro ya, na ọ ka fụrụ ha n'anya mana ọ kwadogo akwụkwọ mbata ha. Anyị na-echetakwara ụnụ ife mgbagwoju anya dị n'etiti nwoke a na ụmụazị a o zijere obodo oyibo ịgụ akwụkwọ bidoro ehi ụmụazị a sị na echefuola ha n'obodo a na-akpọ North Cyprus. Ndị be anyị, ọtụtụ ihe na-eme n'obodo a. Anyị ma nwoke a na-akpọ Apostle Chibụzọ, isi ụlọ ụka dị na Port Harcourt OPM. Nwoke a na-enyere ọtụtụ ndị mmadụ aka, ihe dị ka agụba. Anyị fụrụ ka esi wepụta biya na o mekatara ihe onyonyo kwụsị ya bụ ili nwuzi nne wụziri ya ọrụ. Otu onye wee see ya n'ihu akwụkwọ dee sị na ka nwanne anyị nwoke agụba sizi ebe. Nwoke a na-akpọ Chibụzọ, onye isi ụlọ ụka OPM, wee nụ maka esisi mee ka ya na nwoke afụ, wee kwadoro ya nwoke a ọbịa Port Harcourt ya na Apostle Chibụzọ wee fụ. Apostle Chibụzọ wee hazicharị ọnọdụ
chọtara ya ebe obibi, gbanwechara ya akwa ọ na-eyigasị, gbanwechara ya ọnọdụ ụfọdụ, wee sị ya na ọ chọta nwaanyị ọ chọrọ ịnụ na ọ ya enyere ya aka maka ya na-akọzi ọ nụrụ nwaanyị ọ nụghị nwaanyị amahụ mana ọ dị ka ọ sị na o jikwa ochi onye vejin ọ ya anụ na ọ chọghị nwaanyị nkịtị na vejin, lekwa agụba na vejin nwaanyị ọzọ na nwaanyị amahụ nwoke na ife ọ chọrọ ịnụ, lekwa agụba na nwaanyị amabụghị nwoke. Nke ụmụazị a na-akpọ Happie boys, anyị makwa akụkọ ha. Ha na-anọ ebe a na-elegasị ife nri na mmanya. Ha na-alụ ka ndị na-eche nche n'ọnụ ụzọ. Ha dị ụmụ nwoke abụọ na-alụ ọrụ ka ndị nche. Ife ha ji eme ndị bịara igo ife ụtọ wee gba egwu nye ka ha ji anabata ndị bịara igo ife. Eji maka ịgba egwu ha ahụ na ife aṅụrị ha ife ụtọ ha wee chụọ ha n'ọrụ. Apostle Chibuzo wee nụ maka ha n'ihu akwụkwọ wee sị kpọtara ha ụmụazị na ọchọ ka ya na ha fụ. Wee kpọtara ha ụmụazị ya na ha fụ ka a chụrụ ha n'ụlọ ọrụ ahụ. Ụka wee hazie wee zije ha obodo oyibo sị ka ha jee gụọ akwụkwọ n'obodo oyibo. Akwụkwọ a ka ụmụazị a na-agụzi n'obodo oyibo. Anọkatakwa akọ juru n'elu anyị ntị wee akọrịsị ebe ụmụazị nọkata kọrọkwa asịrị si nwoke na o jikwa oche ịnapụ ha akara aka ha ka o si anapụ ndị ọzọ akara aka. Ụmụazị edijere obodo oyibo, o jikwa hapụ ha ebe ahụ chefuzie ha ebe ahụ. Ha kọrịsịa bụ ife na-agba ka meshin, ife na-agba ka motosaịkụl nne. O ruo na nwoke ntị gbagwoju anya dị n'etiti ha. Nwoke emezie n'akwụkwọ sikpọnata ha. Ha agụzi n'akwụkwọ saịdị na mba ofesi a sikpọnata ha n'obodo anyị bụ Naijiria. Ha bịazie nọrọ ebe a gụba mana hoo ha na ọgbaghara na ha na ọ ka fọrọ ha n'anya mana ha nata ebe a. Onye merụ na ụfọdụ ndị a nwere ego inyelu ndị ogbenye aka na-afịa ha ahụ maka ọnụ ọjọọ na-eso ya, maka ntụrụ aka ọjọọ na-eso ya. Ha ghara ike inyelu ndị ogbenye ụfọdụ aka. Oke eji amụ ya ama na inyeregasị ndị ogbenye aka, ndị nọ n'ọnọdụ ọjọọ dị iche iche. Onwe ha kwana ka o si jeketa eje nọ fọ n'ihu akwụkwọ maka ndị ọnọdụ ha dị iche, ndị ọnọdụ ha siri ike. O mee ka ya na ndị afụ ọchụ ụzọ ya esinyelu ndị aka ya ka eruru na nke ụmụazị asị na ọ chọrọ ịnara ha akara aka ha ka o si ana ndị ọzọ akara aka. Nwoke wee n'iwe ka o were iwe ọsị ha na ha ya agụzi ọsị ha chọwazie ụzọ ha na ọsị ha natazie obodo anyị ka a bịa gụwazie akwụkwọ ebe a ma ọ gụwa na Ghana ebe ọzọ. Onye ọma na-ege m ntị, ka ife ị nwere ike ikwu na nke a? Ngwanụ deela anyị n'ebe a na-ede ife odide ka ọ dị.